itozu gafee elekere asaa nke uhuruchi a. Uhuruchi ọma gị bụ onye na-esonyere anyị n'akụkọ ụwa na ESBS Sunrise FM Enugu. Taa bụ Tuesday ke ma bụrụkwa abalị 9 n'ọnwa Julaị nke afọ 2024. Abụ m Chidimma Ikemede, isi akụkọ. Nwunye aka na-achị Enugu steeti eguzobela otu bọọdụ mmadụ 7 maka ilekọta nchekwa obodo na ọdịmma. Ụlọ nzukọ nnọchiteanya gwara gọọmenti etiti ka ọ kwụsịtụ itinye nkwekọrịta Samoa n'ọlụ. Mali kwuru na ọpụpụ ha pụrụ n'otu ECOWAS abụghị nke a ga-agbanwe. Akụkọ n'uju. Ka bịara akwa ndị mere na steeti a, na mba a na-agba ịkwalite ọdịmma ụmụaka enweghị ka ọha ha, ka nwunye aka na-achị Enugu steeti bụ Oriakụ Nkechi Nyeremba jiri guzobe otu ndị isi mmadụ 7 ilekọta ọlụ ndị State Social Protection and Welfare Shelters. Otu ahụ nke onye isi ya bụ ọkammụta Christian Anyeke jupụtara na ọkammụta ndị ọzọ ma ihe ekwe na-akụ n'ebe o metara ileta ụmụaka agụmakwụkwọ na ọlụ obodo. Oriakụ Mba kwuru mkpa ọ dị ikepụta gburugburu juru ahụ oyi nwee nchekwa nye ụmụaka nọ na mkpa, ma gbaa otu bọọdụ ahụ ume ịlụ ọlụ nke ọma ma hụ na-achịkwara ebe ndị na-enweghị nne na nna bi nke ọma, kesaa ego etu o siri kwesị ma nyochaa alụmọlụ. Onye ji ọkwa nnukwu onye ndụmọdụ nye gọvanọ nke Enugu steeti n'ọnọdụ mgbanwe iru igwe na uto ga-adịgide bụ ọkammụta Chukwumerije Okereke agbapela asọmpi ihe ederede ese nke lebara anya n'ọnọdụ mgbanwe iru igwe. Nke a bụ ụzọ eji achọ ịkwalite ka ndị mmadụ mara maka ihu igwe na agụmakwụkwọ. Asọmpi a bụ otu n'ime ihe pụtara ihe n'ọchịchị gọvanọ Peter Mba n'ebe o metara ihu igwe, agụmakwụkwọ, ihe ọhụụ na nchepụta ọzụzụ, nke bụ mkpọsa gbadoro ụkwụ n'ịgbasa ozi maka ọnọdụ ihu igwe n'Enugu steeti. Ụlọọrụ Enugu State Independent Electoral Commission NCEC n'ahịa ịchafụ jere njem nleta enyi na enyi n'ụlọọrụ State Security Service DSS n'ahịa ịchafụ nke ngalaba Enugu steeti maka ịkwagide njikọ aka ọnụ n'ọlụ dịka ntụliaka kansụl okpuru ọchịchị na-akpụdebe nso. Onye duoro ha jee bụ onye isi oche ụlọọrụ NCEC bụ ọkammụta Chris Ngwu. Njem a nyere ha ohere ịkọwara ụlọọrụ nchekwa ahụ maka etu ha si akwado na atụmatụ ndị ha nwee n'ebe o metara ntụliaka kansụl okpuru ọchịchị. Na nzaghachi ka onye ji ọkwa direktọ n'ụlọọrụ DSS nke Enugu bụ Dr. Teresa Egbunu gwara ndị NCEC ume maka uchu ụlọọrụ ha dị ka ha jikọ aka ọnụ n'ọlụ. O kwuru na ụlọọrụ DSS dị njikere iziga ndị ọrụ ha ka echekwa usoro ntụliaka ma hụ na edobere iwu ala tupu eme ntụliaka, dịka a na-eme ntụliaka na nakwazi mgbe emechara ntụliaka. Ozi ndị ọzọ enwetara na steeti a kwuru na ụlọọrụ ndị uwe ojii nke Enugu steeti ekwuola okwu n'ihi ihe onyonyo ekesara nke gosiri ebe eboro ebubo na-anapụtara ụmụ agbọghọ abụọ site na ọnụ ụlọ ha nọ na ya n'ụlọ oriri na ọṅụṅụ dị n'Enugu, ebe ụmụ nwoke abụọ kechiri ha ka e were ihe dị ha n'ahụ. Onye na-ahụ maka mmekọrịta ụlọọrụ ndị uwe ojii nke Enugu na Ọhaneze bụ DSP Daniel Ndukwe n'ozi ya kwuru na nnyocha mbido ụlọọrụ ha mere kpubere nye na ha chọrọ iji ụzọ aghụghọ kapụ ha ego, na ọ bụghị okwu mmadụ maọbụ iwere ihe ndị dị ha n'ahụ ka a chọrọ ime. Dịka Ndukwe si kwuo, ndị a na-enyo enyo tiri ụmụ agbọghọ ahụ ihe ma kechie ha n'ebe a na-anyụ mamịrị dị n'ụlọ oriri na ọṅụṅụ, napụ ha ekwentị ha na akara ọba ego ha gụnyere personal identification number ha. O mekwara ka amata na akpa mma abụọ dị na ya
na uwe eji eme egwuregwu ndị a na-enyo enyo hapụrụ ka ha butere ụlọ ọrụ ha na-agba mbọ ugbu a ijide ndị aka ha dị n'arụ a ma taa ha ahụhụ kwesịrị ha. N'akụkọ ọzọ dịka ibe ya, ka ụlọ ọrụ ndị uwe ojii kwuru na ọ bụ eziokwu na-ejidere ndị bụbu ndị uwe ojii atọ aka ha dị n'izuru ụgbọala tanka bụ mmanụ ụgbọala dị lita 40,000. Ihe ahụ mere n'ụzọ Ohodopi nke okpuru ọchịchị Igbo Etiti nke Enugu steeti. N'ozi ụlọ ọrụ ndị uwe ojii ewepụtara n'Enugu ka ekpughere nye na ndị agha na-enyo enyo gụnyere onye jibu ọkwa inspektọ aha ya bụ Ọtacha Egbem, onye jibukwa ọkwa inspektọ aha ya bụ Aba Solomon, na onye jibu ọkwa dịka sajent aha ya bụ James Mama. Aka na-achị Enugu steeti bụ Dr. Peter Ndubuisi Mba anabatala ka ewepụta ego dị otu ijeri naira na $9 maka ịkwụ ndị nkụzi ụlọ akwụkwọ praịmarị ego live allowance eji ha. Nke a bụ n'ihi nkwa Gọvanọ Mba kwere iji hụ na ndị nkụzi nwetara orubere ha niile na uchu ọchịchị ya dị ịkwalite ọdịmma ndị nkụzi na ịlụpụta ihe n'Enugu steeti. N'aka onye mere n'ala anyị, ụlọ nzukọ nnọchiteanya gwara gọọmenti etiti ka ọ kwụsịtụ itinye nkwekọrịta Samoa n'ọlụ tutu ihe ndọrọndọrọ dị na ya abụrụ nke elebara anya. Otu onye n'ime ha bụ Aliyu Madaki kpọrọ uche ha ruo n'okwu metụtara nhatanha n'etiti nwoke na nwanyị. N'akụkọ si mba ofesi, minista na-ahụ maka ihe ndị mba ọzọ na Mali bụ Abolaye Diop kwuru na ọpụpụ Burkina Faso na Niger pụrụ site n'otu jikọtara mba ndị isi ojii bụ Economic Community of West African States ECOWAS n'ahịa ịchafụ abụghị nke ha ga-ala azụ na ya. Na mmechi, onye ma na-esonyere anyị isi akụkọ ọzọ. Nwunye aka na-achị Enugu steeti bụ Oriakụ Nkechi Nyere Mba eguzobela otu bọọdụ mmadụ 7 nọ na ya maka ilekọta nchekwa obodo na ọdịmma. Ụlọ nzukọ nnọchiteanya gwara gọọmenti etiti ka ọ kwụsịtụ itinye nkwekọrịta Samoa n'ọlụ, ebe anyị mekwara ka ịmata na Mali kwuru na ọpụpụ ha pụrụ n'otu ECOWAS abụghị nke a ga-agbanwe. Ọgụ bụ akụkọ ụwa anyị na-ekwurucha na ESBS Sunrise FM Enugu, dịka Chigozie Alex Nwafọ na ndị ọrụ nyere aka chịkọba anyị n'asụsụ Bekee. Abụ m Chidimma Ikemede, ma biko gaa n'ihu esonyere anyị n'Enugu ESBS n'ọwa X, ejibu Twitter mara. Sonyere anyị n'Enugu ESBS n'ọwa Instagram, sonyekwara anyị na ESBS Enugu n'ọwa Facebook, sonyere na ESBS Enugu ofu otu n'ọwa YouTube. Binyekwa aka subscription gị wee na-enweta mgbasa ozi anyị n'uju. Larụ jụụ.